musical solo star. Yeah. I can't come and kill myself. I can't come and kill myself. Oh. Hey. Maka ife mmadụ na-ekwu anọchiri m onyanya oje chukwu nyere ka nji wee nọ n'ijele kedizi ife ha na-ekwuzi ife enwe mmari arụ ọsịmeme arụ ọ bụzi m kele onwe m I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo mo kan poliendo. Oyim onye ritere ko bana. I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo mo kan poliendo. Onye ritere ko bana. I can't come and kill myself. I can't come and kill myself. I like rabo mo kan poliendo. Ay onye ritere ko bana. Rabo mo kan poliendo. I can't come and kill myself. Hello, I can't come and kill myself. I believe in no I will only support. I don't know my mother. Nandra Rabu, I don't talk with you now. Wa fumbia konye ritere ko bana point and kill on na lamo ai anere pepe soup there anere good there kedu maka odegu n'isi ewe akwara akwo ya na ogwefi ah konye ritere ko bana oyimo I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo Campoliendo. I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo Campoliendo. I can't come and kill myself. Rabo Campoliendo. Oye little coba now. Oye little coba now. Labo mo Campoliendo. Oye little coba now. Ọkọchukwu mere mmiri ọghọ mmanya. Akwụkwọ nsọ sanya ṅụbiga na oke. Too much of everything. Nwanne na ya bụzi njọ. Eyi ọkwa n'ụwa ka ọ gwara mmadụ nwe dominion. Ọ bụ na mkpori ndụ dị n'ala mmụọ. Ọ ga-eme onye nwụsị anya abịawa ụwa ọzọ. Ka njikwa ọ ga-eme ụfọdụ nwụọ. Emewapịa ajụjụ ọ ga-eme ụfọdụ nwa na ndị Igbo ha gụgwọ awụsabiri ajụjụ ka mụ na jụọ oyi mabụ na iburu ọnụ wee na mmụọ n'ikwu eziokwu you can never rest in peace maka onye agụụ adala ụlọ ọfụma ọ bụrụ na na-alọdụ ụwa lọ n'eziokwu idiom Sigi na bụ sọ ndị raja aka na ọbụ ha ga-ala elu ụwa ọzọ maka ụwa nke mbụ ha sọga na ha tara ata ha kwọrọ akwọ ha sụrụ akụ n'ọnụ onye agụ ọgburu ga-abịa n'ụwa ọzọ ọ na-abịa iche onye o nwere nke olife ọlọ wee laba ọ na-abịa iri I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo mo Campoliendo. Onye ritere ko bana. I can't come and kill myself. I can't come and kill myself. Rabo mo Campoliendo. Onye ritere ko bana. Oje chinyele kandi nono. I can't come and kill myself. Rabo mo Campoliendo. Onye ritere ko bana. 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 Onye ritere ki bana. Onye ritere ko bana.
ọbakụ kpokọchasị akụkụ olili eli mmadụ enwecha nkwa na-agba aka n'ume na mgbe ọ dị ndụ dọ ya kọrị ọnụ ka ụgbọanị mgbakpọzi enye ka eje racha aka mgbagolezi efe yili ọbakụ elili ọnwụ bịaziri gbuo odogbuo ị ga-eberarịrịa na ịmụ ife ọ na-ebe ụwa agbakpọmọnụ ala ego mkpara mkpamerieri nya bụ ife wutelie ụwa agbakpọmọnụ ala ego mkpara mkpamerieri n'ọnụlụ ife ọ na-ebe ụwa agbakpọmọnụ maka ndị ọba ahụ elieli ego mkpara mkpamerieri odogwu mesịa dị mfe akwamozu ibe niile wee gasịa ikwu na ibe n'ezinụlọ bido wee taba ego nwunye zonye ukwu n'ụlọ akụ nwanyị atinye isi na warehouse agụpụta ego na drọwa maka ọgbara ọnụ wee na maka olile ego wee nwụọ I can't come and keep myself ebe m gwara ịnọ ebe a I can't come and keep myself nwanne m elu ụwa arị ụtọ ụwa bụ anụ anụ eli eli onye litere ka ụbana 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 abụ m ka mkponye ndụ onye litere ka ụbana ezienụ m ka mkponye ndụ onye litere ka ụbana onye litere ka ụbana onye litere ka ụbana abụ m ka ntali isi ewu onye litere ka ụbana nwata ile a na-atanye ata onye litere ka ụbana ọkụkọ na-eju na agbara agwọ onye litere ka ụbana I can't come and keep myself onye litere ka ụbana onye litere ka ụbana alabi ife abịa onye litere ka ụbana olobi ife onye litere ka ụbana ịtatụ ife gị aṅụtụkwa ife ọmanwe ole mgbe ife aka n'isi kosolo ekele m anyị nọ na Beni Hotel Plot 641 First Avenue Festa Town ebe ahụ ka anyị na-aracha aka sawa ịrụta arụ ireto erito ịrụta arụ ireto erito onye ritere ego ụbana anyị ekele ndị matala ego ma nwozi obi eji eri ya maka onye ritere ego ụbana jere Chief and Lolo Erikudasho Mayor gburugburu Ọtaweri ogbefiome ka nna ya bịa odogwu bere ụzọ ka nna akpọ oke mara mma ka nna akpọ Chukwu chọrọ ya mma n'ụwa nye ya ego oyibo ọlụọma ị na-alụ na Ọtaweri elikazinu ya ka eji ichie gị ime ya odogwu Chief Eric Nwudachuo ka m na-akpọ Orange Vice President AIA Youth onye gburugburu na Ọtaweri odogwu Chairman Managing Director SLH Investments Limited akajila dem ọgọ ọka CBN na Lada
nne mụrụ yi mụlodogwunu kedu maka lọlọ Ngozi Ikeri Kudacho asampete dị mmanụ ọmụbirie egwu m edebego n'ọgwụ n'ugbo ọbara ka nje nkele zọpụ aka m Enugu steeti nwere odogwu nwoke nụ Bishop Kato ka mụ na-akpọ Chief Victor Ajani Ezekweje n'ugbo ọbara na Lọgwụ Enugu steeti abụnwe Lotanna ọpụta mewe ọkwa ife jizam odogwunu obele nwa ego na-elubele isi nụ ego oyibo bụrụ gị wee kpọ n'isi ala Bishọp n'ịbụ onye fim eze a na-eche n'ala ugbo ọbara ọkwa ịmanyela anyị fim anya afọ n'anya nụ Bishop Kato A&C obu ngwongwo ụwa ka m na-akpọ gị ụgbọ gị bụ ụgbọ ije wele silili welele ndị mmadụ ebuli ibufa Chivalolo Victor Ajani Managing Director Bishop AS Logistics and Cargo Limited Odogwu ọfịs gị dị na China ọfịs gị dị na Alaba ọfịs gị dị n'Ikeja iwe si m kele ọgọ gị ọkwasị na ezi ọgọ n'ọbụ nya bụkwa ịdọ ibe kwuli ifakwude ebe ya Chief and Lolo Sunday Ugwu aka ihe ego ka m na-akpọ aka mbalị ifele elise akpanye ego mkpịsị nka solo na-akpọ gị eziokwu Bishọp n'ịga dịnụ United Club nke Nigeria Ezekweje si mụ ga kele ndị odogwu Ofotu United Club ndị ọma klọb kasị ibenye n'elu ụwa na-ata maka ijere ka nkelebezi bụ founder Ofotu United Club of Nigeria High Chief Ugochukwu Anigbo ọnọdụ Ugo 1 na China amụnyi n'onye ụsa 1 n'Enugu steeti mkpọmkpọ egwu dịbe onye ụbịam onwe ya na-atụnye egwu nụ 1 na amụdụ ọkụ na anọ the CEO Fashion Palace Collection Chairman Managing Director Ibet Eagles Nigeria Limited the founder of Ofotu United Club of Nigeria Kaikelo Sodi Emenu Lolo Lady Diamond Madam Happiness nwanyị ọmanụ na ọmalịcha ụmụ gị dị mmanụ Baby Munachiso nakwa Baby Kamsi Yochukwu Ofotu United Club nwere mmadụ nọ Chief Sir Ogweji Obongene Ebu President General Ofotu United Club of Nigeria Ojikeye Mogo 1 Akegbu Ugwu Odogwu Chief Ifeanyi Okenwa Atamawawa President Enugu State Association China Ebu Vice President Ofotu United Club of Nigeria Ibe Menago Imo nwanne dị na mba alụsị na-eje ụka na-esochi
Chief and Lolo Adams Chukwumelije Nwankwo Alụsị na-eju ka nke mbụ na Lisosh Umunnochi Local Government Abia State Ibu eziokwu aka m ife osologo ikuku nyefee oke osisi oji adadaghị ya Chairman Managing Director Decadence Kitchen World International Ibu odogwu nwoke nụ ezi nwanne dị na mba m we can't come and kill ourselves machi ndị iro nkidio na chukwu anyị na-agba ọgụ ijele Decadence Kitchen World ga na-aga n'iru home of kitchen equipment oyo ka ndị ekelezie ma younger brother na-ememe ofumanụ I Chief and Lolo Clifford Chinedum Obilali Chairman Managing Director Divine Cliff Chinwata Investment Limited Chinwata Mesiaku 1 Intenansa Oji Cement Emogo GP Tanks Product of all sizes Managing Director C Global Block Industries Nankwala Amanashi Subsidiary of Divine Cliff Investments Esuku Nakamanana Autonomous Community Odogu Ine member of my one name Anje kelezo kwa kam Ezi mwane di namba Mr. and Mrs. She became Stanley Ane Ezi Mwasin Kano West, Enugu State Stand right Odogu Iwaku 1 Iwaku Ibonye Nkemo Kebu Chief Executive Officer Stand right Electrical Control Limited Keduma Gugo Bija Bozo Mrs. Adana Juliet Chibikani Osodie menwanyi ọmanụ Igba akụ na ifuru m n'anya kalịanụ isi ka ji ga-eme ọnụnụ Ei ijele ka ndị bezi ọnụ bini na Bini City ka ndị nkele nụ nwanne Chief and Lolo Innocent Okezue Abuja 1 na AIA Ọgaranya Chukwudebere na Duroma na Commonwealth Autonomous Community ya Lieutenansa Chukwu kesịrị gị ka ife ga-abụ n'ụwa Odogwu anyị wee na-ekelezi Lolo gị nụ Lolo nwa oyoyo Benadine Okezue Ezi Adama n'ogu Ada na-eme nlechanụ Chief Innocent Okezue ọgaranya gbapụrụ mmiri n'obodo tinye ọkụ ọ ya adịghị gị na mma nwoke teyete ndị ekele ndị odogwu nwoke m oji bili n'elu ụwa mmụọ n'ugobo eze nnụnụ Chief and Lolo Celestine Obarugo Uche Kagu ndị Igbo niile nụ ọgaranya nwere obi nwanne nụ ọgaranya nwere uche na nghọta ọgaranya na nri isi eze nwa mgbenye enwere ife ugo ji bụrụ eze nnụnụ asị na Chukwu lele anya n'obi tupu ọmụ ọgaranya nụ anya bụrụ ugo kilibu ugo oyimo ada bụkwa ugo pada idelebe ego aga m akọzi ole ghara ole na gị na-enyere ụmụ okenye maka enyemaka ị na-enyere obodo erikasịnụ ndị Igbo wee letezi anya nụ wee cheki petrol na Lagos State Odogwu asị na-ekiribe mmanwụ nụ
iribezo onye na-eti eti anyị ke na odozi akụ gị nụ lọlọ Rosemary Ọkpara Queen of the Queens ọmụmụ asalụ nwanyị ọmalịma mmiri ugo Chief Celestin Ọkparugo Director Siugo Industries Nigeria Limited Manufacturer of Eagle Star Cable Women abroad Eagle Star Cable agago mba ụwa niile adị ama aka nụ were bi n'elu oge abụrụzinụ nwanụ si n'obodo m ife mekwana gị nụ